Ndewo. Welcome back once again to this special episode of Counting in Igbo Language with Maazi Chinwatakweaku. And we are happy to announce to you that we have recorded a tremendous milestone so far for absolute beginners. And of course, if this is your first time joining us, the link to the previous videos are right below the description of this particular video. If this is a YouTube you are joining us, you can also catch up using the playlist feature of YouTube. But if you are joining us on Facebook, the link to the previous videos are in the comment section. In our previous class, where we counted from 1 to 100, and today we are going to continue from 101 to 150. Please don't forget that our folktale with the kids comes up every Friday. Please make yourself available, or the kids around you available, to join us. Now, let's move back to class. And don't forget to ask questions where necessary. Also, remember to follow us on Facebook if you've not done that. Subscribe to our YouTube channel and turn on the notification bell, Maazi Chinwatakweaku, so you'll be able to get notified when we come online. Now, let's move back to class. 101. Otu narị na otu. Otu means one, narị means 100. Otu narị na otu. 101. Emphasis on this. 102. Otu narị na abụọ. 103. Otu narị na atọ. 104. Otu narị na anọ. 105. Otu narị na ise. 106. Otu narị na isii. 107. Otu narị na asaa. 108. Otu narị na asatọ. 109. Otu narị na iteghete. 110. Otu narị na iri. 111. Otu narị na iri na otu. Emphasis on this. Otu narị means 100. Iri na otu means 11. Otu narị na iri na otu. 112. Otu narị na iri na abụọ. Otu narị na iri na abụọ. 112. 113. Otu narị na iri na atọ. Otu narị means 100. Iri na atọ means 13. 113. 114. Otu narị na iri na anọ. 115. Otu narị na iri na ise. Emphasis on this. 115. Otu narị na iri na ise. 116. Otu narị na iri na isii. Otu narị na iri na isii. 116. 117. Otu narị na iri na asaa. 118. Otu narị na iri na asatọ. 119. Otu narị na iri na iteghete. 120. Otu narị na iri abụọ. Please emphasis on this. Otu narị na iri abụọ, not iri na abụọ. Na iri abụọ. 120. Then 121. Otu narị na iri abụọ na otu. Otu narị means 100. Iri abụọ na otu means 21. 121. Otu narị na iri abụọ na otu. Emphasis on this, please.
iri abụọ, not iri na abụọ. 122, otu narị na iri abụọ na abụọ. 122. 123, otu narị na iri abụọ na atọ. 124, otu narị na iri abụọ na anọ. 125, otu narị na iri abụọ na ise. 126, otu narị na iri abụọ na isii. 127, otu narị na iri abụọ na asaa. 128, otu narị na iri abụọ na asatọ. 129, otu narị na iri abụọ na iteghete. 130, otu narị na iri atọ. Please emphasis on this, not iri na atọ. Otu narị na iri atọ, iri atọ. 131, otu narị na iri atọ na otu. Otu narị, 100. Iri atọ na otu means 31. 131, otu narị na iri atọ na otu. 132, otu narị na iri atọ na abụọ. 133, otu narị na iri atọ na atọ. 134, otu narị na iri atọ na anọ. 135, otu narị na iri atọ na ise. 136, otu narị na iri atọ na isii. 137, otu narị na iri atọ na asaa. 138, otu narị na iri atọ na asatọ. 138. 139, otu narị na iri atọ na iteghete. 140, otu narị na iri anọ. Please emphasis on this. Otu narị means 100. Iri anọ means 40. 140. 141, otu narị na iri anọ na otu. 142, otu narị na iri anọ na abụọ. 143, otu narị na iri anọ na atọ. 144, otu narị na iri anọ na anọ. 145, otu narị na iri anọ na ise. 146, otu narị na iri anọ na isii. 146. 147, otu narị na iri anọ na asaa. 147. 148, otu narị na iri anọ na asatọ. 148. 149, otu narị na iri anọ na iteghete. 150, otu narị na iri ise. Emphasis on this. Otu narị na iri ise. 150. And with this, we've come to the end of today's class. Thank you and thank you and thank you for joining us. Please do well to practice and notify us anywhere you find it difficult or confused. Also, don't forget to follow us on Facebook, Maazi Chinwatakweaku. Subscribe to our YouTube channel, Maazi Chinwatakweaku, and turn on the notification bell. Thank you and see you in the next class.